na me disconnect the more. Get him and MG weapon. It ain't any walk, man. Get him and MG weapon. It ain't even a walk, man. Okay, when I told you, I'm happy now. And banner from you, they happy, they happy. Baro me go, when you're going to go. Chum, I won't get against a young guy, Megan, but I'm organ a food. No. But you know, go. Happy New Month. Only one taco shares a game, shares a what we have not recorded. I'm not recording. But what if I get the one I give you to Lazo? Okay. The we are not Lebenga Hogege Lazo. No. Yeah, what I thought. And ya po, you know what little look well look each. You know what little look well look each. Sorry, sir. I'm a mellow one word again, each in a poke on a lapo. Eweliwe. If I did not poke on a Bishop Eweliwe. May walk here, walk. Dranga Gagit, no one on the target and I know dope or Chileka Poroko. Aha, I'm also game move at a tattoo. is it? Also gave move watch a tattoo. May I call when you wish you by her? Ejiba fam also game move watch a tattoo. Also, get Megan on you. Also game move watch a tattoo. So, one nugget or one hagget. Aha nna m also game move watch. Then I have gone. Chetachi. So, great grandfather name Unuka, one high also, Mpagget also Poto, Wayago, Yamuno. Also on my Village Ebekishi. Ishi Anambra. That number now is also get moved by Chetachi. Also on them. Ye me work when a family unu, ye me pulling go well and devils or no. Okay, sir. Also, game me. But therefore, Add in 24 years. Nigga, I'm not had endo. Nema nwala na modendo. Oh, nigga, on one. Eh. Oh, Guinea Bruno. Awade ya. What's up, boy? I don't know. Moyararo. Onya who G phone now, never na record here. On him, I mean, affect here. You put together. You put together. Ode record you on happy phone. You serious for interview again, Bam? Adam serious Eweliwe. Egarola kwa mahadu. Mbalom no la kwa mahadu. Mwala nwa n'ụlọ. Mba. Iteli membo. Mba. Onwe no na family unu ji agha agwọ. Mba. Arọgbala gị mbọ. Mba. Nna gị ọlụ arịrị nwanyị. Mba. Eya. Unu dị ole n'ụlọ unu? Anyị dị tọ. Nna gị ọlụrụ agadi nwanyị ka ọnwa agbọghọ bụ ibe gị. Eji agadi nwanyị mana ọdụcha agadi like that. Nna gị ọlụrụ agadi nwanyị ka ọnwa agbọghọ bi gesa agadi nwanyị mana ọdụcha agadi like that. Nna gị ọlụrụ agadi nwanyị ka ọnwa agbọghọ bi. Nwa agbọghọbịa.
Ọbara ohi ọ nọ n'ụlọ unu? Ọ nọ n'ụlọ anyị. Mmụọ akwụla ọ nọ n'ụlọ unu? Ọ nọ n'ụlọ anyị. Butela ọrịa infection mbụ ga-etriti ya. Mba. Ụmụ nwoke ole dinara ala gị? Ofu. Mgbe e nyere ele ụdị mkpu itiri? Mkpu a na-adị etinye. Etikwa m mkpu o. Etila m mkpu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? 090 65 87 49 89. Berangkat tako shigeze kino ya chiga kwa nochi. Bishop, good afternoon, sir. Lanya, ya ono get wazi ochi na comment section. Ya na beranga for interview dream serious. Okay, sir. No mboge beranga. Mba. Ibelambo, ke hiji bi achizi. Ha? Ke hiji bi achi ozo. Ah? Ihe mboge beranga. Mbum. Batum joge ihe mboge beranga getse mo mba. Eweli iwe anụ ọmịikwu. Okay, man, ihe ọla emere ebe a na-abalị ihu akwụkwọ. Yes, sir. Dewe phone gị n'ala gị la azụ. Okay. Ka na-eme ya kịta. Bishop, network m na-enye nsogbu ka ọ dị biko. MC Bishop. Hey, I got one baby. You better interview. Abia m ịchọ di. Ati gwegwe lanya, achọ m ọchị here. Okay. Ka na opi ụmụ agbọghọbịa. Kwenu ahịa ngwa aga achọ m ọchị here. Yes, so. Dewe phone gị n'ala gị bili ọtọ gị la azụ. Okay, MC. Asị m ga-achọ m ọchị here. Ka m jide aka n'obi m. MC, this is me. Asị m gị la azụ. Otele Rosanoma. Hey, stop lanya. Push that lanya. Ke wuru mfreba. Ke push that nonsense. Achọ m ya. Ị bịa here for egwuregwu ke push that nonsense. I'm sorry. Enweghị iyi n'ime gị amapụ n'akwa ndị mmụọ ịma ahịa bịa interview. Okay, agba m na m ga-akwụ ọtọ nsu nwanyị. Ka nsu nwụrụ anyị. Bili ọtọ gị la azụ tọnụ a. 360, amakwa m rapa ahụ. Dewe phone n'ala gị bili ọtọ tọnụ a. MC. MC Fugom. Ị nọ na di? No single. Madam, ana m egwu ya. You take me for granted, ba? Branga bịa ichesi m egwuregwu. Kanopi ụmụ agbọghọbịa. Ichesi m egwuregwu. Branga bịa megere ọmụ aka. Sir.
ahụ nọ mkpọtụ dị ya. Ọ bịara interview. Sorry, sir, I don't know. Ị bịara interview. Yes, sir. Achọ m ọchị ịta koshigere bụ ya. I need them lanya abịa bịa fe ekwe. Ị na-achịla gị chara ụmụnne gị na ụmụnna gị. Gị chara ọchị gị. Adụkwara nga achịrị m ọchị. I need that ọchị here. Ị bịara for interview. Yes, sir. Wee fonu gị n'ala kepụ ya ọtọ gị laafụ. Sorry. I don't know. Give me out again. Oh, safety shoe. Done. Again, it was security and generator. Yeah, I'm a company. I'm a machine at the yeah, where a phone, Thank you. our security then I'll get away there. Oh, I went jail on the channel. I will. It was security that it was security up there. Did we shot you here? Oh, sorry, no more. Oya won naga. Agora que saga ba mota mu hotelia do no ya so man. Draga buga mun na. Draga ata ko shikeze. Draga saga memo mo hotelia ge yi kare. Draga bia buga mun na. Hello, but this no you right. I'm from Abia State. Huh? Abia State. Ebe na Abia. Oh, Jesus. With the phone no so go can hine. Oh, Buzo Asa. You want your bed? I'm on Imo State. Ebe ni Imo. Sir? Ebe ni Imo. Ebe ni Imo. Mbise. Ebe na Mbise. Abon Mbise local government. Gene ke na aro. Sir? Saraga. Ano you network na yeso bu. Oto she here from ga. Branga sagam gurage se kun makaga bia you spend the data here. Branga sagam. Esagam kembe, asagam ka kene. Branga asagam sha. I am branga de nota. Good afternoon. Hey man, I need ready for this interview. I could get blocked here now. When I hear na go nga just call this will block it. Let go she chebe ne for efu amo bianga bia delay. The way phone na la gela so. Wapa kana ba ibrent afika da ba kana ba. Lazo. Tanwa. Lewanya na to ahụ, lewanya na wall ahụ, lewanya na wall.
Gene ke fa juchara le Otele gị. Ha? Bịa were phone gị. Jee were akwụkwọ teghe na Otele gị akwụkwọ wee shi awọ nkọda. Eleghị ji gbatuo mgbe ahụ ga were akwụkwọ mecha n'ike. Gị bịa gaba mme gị tafu Chineke agbaghị ọkụ. Mmecha gị tafu na gị gụsi akwụkwọ chere Chineke agbaghị ọkụ. Jee were akwụkwọ were newspaper mecha n'akụkụ Otele gị. Ọmụọkwa akwa nọ m n'ike ọ weta nke ike m dị. Ọ bụrụ ta eleghị ike gị ji enye ike akwụkwọ ọ dị. Ị na-agwa m ụtọ akwụkwọ ike gị dị. Isi ike etiri akwụkwọ. I'm sorry. Sorry, sir. I'm sorry. We can eat it up when I some. Don't want to come. Sorry. Wrote the lady up what young Gadiani. Bucket in that one. I could ya. On your January. On your bucket. I didn't bucket and you could do it. I like it. I get good. I want to email. I just want to have a. They will pull and call Tota. Yeah, bucket in the salon. They will pull and call Tota in your ocean, Mamma. Yes, sir. I had the phone now of Macanani Hinebo. It's so quite you know, no, coming get which you could know teach and wash. Moka Labrello Yaman issue from poor background. Give young goddamn mega, just how make up Jaman, which would matter. Mega on Kijasa. Bucket and you ash Zura Bomb, Costa, not young KJ Asaho, not yet. Just some more young man either. Nke Costa nke nje anyo shina. Then let him make a miadeka when you quiet Ashe, Chileka Bagok. You bucket in your salon now. The phone on the canal. Okay, sir. You do bucket again. You got a broken at and you just get but animal in it. Yagashin in my room, dear. If you got your box or a web bucket home. It's just in there. Oh, no, I'm an okay man. I won't do a bucket. You do bucket. A lemon on a creek, pam gap for your nose. Ogochukwu. I told that touch in our column here. Ogochukwu. Okay, sir. Idoko. Idoko. You want your bear? Abụ m onye Enugu Ezike. Oh, pardon, Haneji bucket and you do charum. A bear in Enugu Ezike. Amaja. Therefore, Adam 26. okay, man, how will I remember about you? Yes, sir. If more than one bo. Mba. Italy member. Mba. Ma where's you? Wait, there's a girl. Hey, don't talk with me, oh. Sorry, sir. With the maid boy, here's you. Is it forever? 3 years. Idanya Humagana Mukenra. Na ahụ na. Why in a ganya have a bucket to name log? I know canyon. But why in a ganya Humagana Mukenra? Now, enya on your I love Muken. And when on Yara Bagana family, Mba. Nagadendo. Negadendo. Kebishina no yana. Nsụka. Gene ke na no. Nna m ọrụ. Ano gene ke mo ga. Na m makeup and salon. I hear libu e patra ego. Egi geji ga mo ezigbo ọrụ ya wụrụ makeup and salon.
Who gave back more? Emunga make up and salon, okay, we make it up, get ya to Kuna room, you do type bucket in the bucket and don't on Gaho Chile Cabagoko. Look at give you not, but Animal it was great fresher. It was fresh in our room, Chile Gabu. And make it for comfort, Fessa Saturday, when I need like the land people. Okay. Okay, sir. You dare your pants. I'm there you pint. More collateral. Ita? Ebregugu. Eberemuku. Ejugam. What time? I don't get bregugu. Get to a home me bregugu. I'm not room I hear no edinaga. A honam ni meru ma humbo. Ebranga to me bregugu. I tag me mean Eberemuku. You won't boat the leggy or Kureko cotton of Panime. Ah, baby. The giant shenaru. General Tapoga. Blog group. Oh. Group O. What number? 070 73 59 46 53. On your shit. Can you mention? Lanya, name mad interview, mad had on a comment section. One day, say stop it now. Then one day, again, stop it, eh? Stop it, eh? Let me tell you something that you don't know here. About this girl, let me tell you, only mistake me to a man like me. Organize church, we were not happy. If you cannot stay with me, you cannot marry. Chineka Pogono, Branga, stop it now. Most of you are my social media handle. On an ebe kunuma. Ne man interview stop it. Look at the top like say long as 1957. Come on, Equaka screen for Nunu, Nana Kuliaka. Ibrange dream stop it na Chineka Bagoko. Damn you! Okay, you get one can I screen. Otto Gubuku Unu Branga chicken bono na no bono wure. Otto Gubuku Good afternoon, sir. Yes, it's my first time. Hey. Sur English in Kataraga, Nama Mege Deliede. Sur English and Kataraga Namaga jogging hey crona school, I get the friendly. Branga scrum English. Will you? Nama me kuku git, Branga scrum English, Chilekabagok. Sorry, Curry. No trust, Asos Ben no la. Or who know Jalo and Debini. Or who know who they do Namabru. Branga English. Or the Madhogena Konya was a Huasuyaga Hona get where I love ye. Mereka Ketas or Ahun Bay Aquados or Lihungazo. No Bogeba. Where the phone got the winner like a billion of girls, come on, how I'm going to get banning Hakodum. I took Ange. it's again if you can will you I pay money, how I'm going to back a banning Hakodum. so bad diggy. Basso.
potato. Tonwa. Asenge tonwa ge pro. Tonwa ge kro. Lele. Telegi ke yiri wardrobe akwashi. Telegi ke yiri wardrobe akwashi. Atom that touch here. The same question. Icha wardrobe adosu guhe meshi taya akpam so nya bala. That with a phone. The one you bear. Imo State. Ebe ni Imo. Amoyo Owerri. Oji. Ebe no Owerri. Ede afole. Ndi 28. Lanya. Maybe serious. Na mrega kadik nsiniki. Ngwiga akananya here. Maybe serious. I'm not rega. Lanya, be careful with your. Just be serious here. Kebishna no Iran. Abuja. Gene ke na aro. Neme no into fish farming. Na run fish farm. Ị na-ere azụ. Kwuo ya otu ahụ nwa na-ere azụ. Ihe omega ka electric fish. Tranga pia suga beke. Eweli iwe. Gị nwee wiwe kege wegbo gị. Nne gị na nna gị ha dị ndụ. Ụmụnne gị ọ dị ole? 4. Ị ma nri echi? Yes now, eye. Onwe onye ara agbaga na side family nne gị ma nna gị. Mba. Achọ m ka ị na-agwa m eziokwu listen. Ị bịa ihe afọ egwuregwu listen. Don't joke with me here. Enweghị mere m ji atụrụ gị ashị, eziokwu ka m gwaga gị. Eziokwu ka m na-agwa gị. Kekwa ihe m ga-eji tọrọ gị ashị, onwekwa. Anaghị oshiri ike. Hey. All the Anaghị oshiri ike. Oh no, all the soft. Nipụrụ anaghị ọha ka isi touch ka ọ dị ihe. All the one moderate. Lanya. Nipple anaghị ọha ka isi touch ka ọnụ bottle water. Okay, ọnụ bottle water. Mkpumkpu. Ọnụ bottle water. Ị dị akpa ajụ otele? Eyenu. Ebere gị ugwu? Yes. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Eye. Sorry, eye. Ele ụlọ akwụkwọ ị gara? M gara abịa poli. Gịnị ka ị gụrụ? Microbiology. Gịnị wụ biology? Microbiology. Gịnị wụ biology? Anyị ma ihe gịnị wụ biology ebe ị gụrụ micro? Gịnị wụ biology? Biology wụ n'ịma ihe gbasara ahụ na ụmụ ruru ihe ọbụla gbasara ahụ. Ị ga-define ní biology otu ị ga-eche define ya Chineke agbaghị ọkụ. Bishop o teekwala no teela emechacha ihe a. Ị je yi pant? Ọwụ mgbe ọbụla o. Elekwele ka ije yi pant ebe wa azụ ihe ere ya. Onye na-ere Chineke agbaghị ọkụ. Ihe ọnụ gbaghị ya. Mega ka electric fish. Ndo. Ụmụ nwoke ole tara ala? 3. Aha. Uchenna. Ọ nke ị ga-echeteli. But ị ga-echeteli biology. Ọ ụmụ nwoke 3. Aha ha ka ị ga-efuli n'isi gị. Ị ga-echeteli biology. Ọ ya kpọwa ọra azụ.
Uchenna, Ikenna, and Ugochukwu. Hey, Jangara. Yes, Hanango. How many minutes go I was can Jangara? Ah, Hanano to wow, Hanano to qua. How many minutes? Maybe 30 minutes. Telerosana. Get what I get Pinyan Kayala, hang up the Gana for. Hey, listen. Get what I get. GMO Canon for complete 30 minutes. Yard on Nangana. Hang on Gana 30 minutes. I think she wish I had a one issue. Get what I get. I get back one I can't hang my head. I'm up one way with you. And I'm going to get for 30 minutes. I get back one carry. Akekpa. And I was hanging heck on the Igbo. Ha, mba. Ọkwa ndị Igbo. Ịmụ ndị Igbo anyị na-aṅụ ara too much. If you are here to play, listen, I could block it. Or when I was hanging on 30 minutes for one Igbo. Mba ọnwa ya ụsọ onye Igbo. Ndị a mkpọrọ na aha nọ. Kwesị mkpọ aha ha. Twa! Get to try and chill and work even no. And you get what I cream and make a mono in future. They would a chicken dimpa beneath rolling. Not to let him who I on. Eweliwe. I'm not. Don't ever leave where you hang on Anna. Don't hang on ever leave where. Oh, young mamma, get young Agam say ever leave where. And I don't know 30 minutes. It's anyo. Ehenu. It is your back. I call I tell you with that. Mba with okpu. Again, you limp in it, ha. What depend on to sha togam. Maybe I want to win it. I told me to she talk it, chile cap or no. Branga moto shot togaga. Bia if what to we I will walk with in a jan. Pupus. Genotype or AA. blood group or O positive. one number. 081. Or number you won't call up or again. You can't like a gay block or ya. When you're like this for marriage, give me a power. One number 081 3046 8568. so why when I got you won't call for 30 minutes. Chile cap or a tonaka nigga and night. They were an chicken won't keep them for that. Didn't matter. You take a head cap who wish you. They were out then and I go 30 minutes. Etina, and I see and where I got my hemorrhage chic. Better camera. Came up on the towel of Bianca, didn't run a bed. Get a and Abu and make a interview. But her phone, I get it to get Lazo. When my whole life, I gave him a Ngwache no kam just cover to him or bishop. e cover gana. I'm cover to akwa or biko. Chai again. Tirina Quagan, Tirakwa. Away him naga. So look about just didn't run a bed, the leg. On the game bottom, none a bed, the leg. No one else he sent their request. Chineke teledragon game social media web and where I can't do but I'm working. Oh, we are no miracle, I'm about to pay do all no, very but a panel. Block on Yahoo, the number mat on a comment section there.
abịala m. Banyo fan ahụ. Tewe phone ọfụma, tewe ya ka ọ nọrọ straight ọfụma. Lazo ọfụma, lazo. Asịnge lazo, asịnge tọnọ, lazo. Biatu nso nte. Ozuole. Ade beauty pageant emere nga. Onye mere ka onye dibịa ga-akwụ ụgwọ isi ya. Ade di beauty pageant emere nga tewokwu ga ahụ straight. Tewokwu ga ahụ straight. Mere ka onye mme ya na-eshi ofe akwụ. Tọnụ. Lewanya ni avtom cotton ahụ. Lewanya na cotton ahụ. Lele. Telie yi chapos ụmụashi. Me koko ga no straight. Chesi nwere otele. Ke o yi tra otele yiri flash o machine eji aga school. Bia were phone go. Shop out on a Sunday. Aha. Onyechi. Jide phone n'aka. Jide ya n'aka. Wepa aka na tit cross straight. The way phone go for my weapon ya n'okpuru ka m na ihe ne. Aha ga. Onyechi. Onyechi onye. Uko, UKO. Na-ekwusi okwu ike o. Iluzu interview iluzu ya finally. Onyechi onye. Uko, UKO. Wepa aka n'okpuru phone gị na block space ije ekwu okwu. Sorry. Iwe onye ebe? Abia State. Ebe na Abia. Bend Item. Ebe na Item. Ameki Item. Ede afọ ole? I'm 29. Mere ka pusu gbaga ọsọ. Mere ka pusu gbaga ọsọ nọ n'otu nga. Mere ka pusu gburula oke m na-agbapụ n'ụlọ mmadụ n'otu nga. He mega ote di 29. Chese wo tata. I got this serious longer with Eddie. Mega ote mega ka pusu shi n'ụlọ mmadụ gbapụta. Mere ka pusu na no shi n'ụlọ mmadụ for ọfụma. Sorry, Bishop. Sorry. Leho mega nnọọ ka onye na-eji eri eju. Nne gị na nna gị ha dị ndụ. Ụmụnne gị ọ dị ole? I do 6. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Kwusie okwu ike, ị gara ụlọ akwụkwọ mahadum? Agara m Bishop. Gịnị ka ị gụrụ? Mass Communication. Ele ụlọ akwụkwọ ị gara? Federal Polytechnic Owerri. Ị ma ere echi? Ọfụma Bishop. Gbanye egwu ahụ kụ ga ebe ahụ. Chegam shift mmadụ ji ya na-ege ihe. Ka m nọrọ ebe a biko. Kebishina nọnyere anyị. Owerri, Imo State. Gịnị ka ị na-arụ? Ana m arụ with Power Holdings, EEDC. Ụmụ nwoke ole tarala gị? Kasị m mmadụ abụọ. Ese? Mmadụ abụọ. Mmadụ abụọ tarala gị? Gị nwa akwababara ihu nnọọ ka onye yela ndị vigilante tagha. Gị nwa bịara ga agwa m sị mmadụ abụọ tara gị. Mmadụ abụọ tara gị. Eziokwu ka m na-agwakwa gị. Gị nwa otele gị yiri flash ụmụazị na-eji aga school ka ị bịara nga agwa m sị mmadụ abụọ tara gị. Bishop ewela n'iwe. Ọkwa mmadụ aga m ịgachi echere itinye m okwu n'ọnụ. Onye na onye tara gị ihe a?
CJ yana kwushi okwu ike ome wele ka ezigbo mmadụ CJ na Uchenna. ha tara gị n'ụlọ gị ka ọ n'ụlọ ha Mbakwara n'ụlọ ha. iji aṅa amụ Nna like ya. kwushi aga m ebutu gị ya ị na-ana mana ihe ị na-ekwu o Mba na ma ha like ya. ị gbala akwụla mbụ Mbakwara. ewepụla nwa mbụ Mba. mma gị o ji agba shọkị Mba, mama m otu esi agba shoki. nna gị o ji aṅụ goof Mbakwa bishọp. enwere nwanne gị ji aṅụ goof Mba. iji anọgide otu a gị nọrọ ya dị ka enwe ihe mege gị na nrọ gị tete n'ike tie Jizọs ihe nkụjọ ji eme gị Ọ ma m rụrụ nrọ ọjọọ. ego enyela ekpu ị na-eti Bishọp. Makwa m. kpọọ nọmba gị 081 300 55603. onye ka emeghe nwayọọ emeghe ka ọ na-ekwu ụka ọhụ amụ na ya ewere aka abụọ jidesie ya ike otu aṅụghị ya onye emeghe nnọọ ka onye ọbụla dịrị nọmba mmadụ ya blọkọrọ m the person Sorry, come here if you could. I need something. Sorry. Good morning. Afternoon. bịala ebe a mbụ Mba. ọkwa ịma na ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ ị dị afọ ole Adam 27. ugbu a ka ị tetara n'ụra di agụmala ga-akwụ ya Mba, etago m kemgbe, but na-eme ife. a sị m di ọ gụwala gị ugbu a ka ọ wee ka chọrọ ịkpụkpọ atụ nwa agbọghọbịa bifọ ga elu mmadụ Ọgụwago m. ọkwa ịma na ihe ọbụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ Yeah. m ga n'iru mee gị interview Yeah. dewe fon n'ala gị ele azụ Give him medicine for this. Okay. Sorry. Sorry. enyi ahụghị m gị Sorry, sir. Take control, babe. Okay, understand. Control, baby. Come on. Okay. It's not okay here. laa azụ No, wepụ aka gị igosiwe m traza gịnị gbasara m na-efe iyi wepụ aka na traza ahụ wepụ aka vụrụ otele ndị ogbi bịa nga bịa na nọrọ ọfụma teleke yiri otele nwa agbọghọbịa ogbi dara ala bifọ otu onye ogbi nọ ala Owere ebe ọjị ga-ada saịdị ị ga-ahụ otele ego a dị otu agwa otele ya dị para nga bịa egosi m akwa bịa were fonu gị otele ndị ogbi bịa were fonu gị aha gị Ifeoma Ifeoma onye Ifeoma Richard. Ifeoma Richard nwa mfu otele ndị ogbi ụmụ nwanyị ị dị afọ ole 27 ka m gwara gị before. ka ebe isi na nọnyere anyị Port Harcourt. ị gara ụlọ akwụkwọ mahadum
Yeah, Abia State Polytechnic. Gele ka egro. Mass communication. Iteli membo. Mba o. Nne na nna gị ndụ. So mama no ya. Ewu nna gị ọnwụọ na. Ewu ndo nna. Ndo. Gịnị gburu nna gị? Amadi mo mba ha nka pere that time. Okay, ma hụ onye nna gị wụ. Ama mo ya but ama mo just ife ma ọ na ayabu ọrịa. Just yo mo. Mma gị ọlụgharịrị di. Mba o. Ụmụnne gị ọ dị ole? Ndi ano like come one me han. Ije akwụ ụra. Mba. Paịlụ ọ dị gị? Mba o. Mmụọ ọbara ohi ọnọ gị n'ime. Mba Chukwaju. Ị nwere akpịrị mmụọ nkọlọ, akpịrị nwoke nyetụm. Mba o, m na-ahọzụlụ nke onwe m kemgbe ụwa m sef. Ije agba akwụla. Mba olu. Ụmụ nwoke taa gị ha eji enye gị ego. Adị m ebelieve nwoke taa. Ụmụ nwoke taa gị eji enye gị ego ma taa gị bịa nga ịdị ebelieve. Ịdị njụwa gị believe gị oke ọkpa. Njụwa gị believe gị nnekwu oke ọkpa. Pranga agwa m believe. Ụdị mmadụ gị wụ onye ndị awụ ata ha na gị bewe ka balance. Wow. Pranga abịa agwa m si dị believe. Ata ga-eje nye gị ego. Okay, eji ata gị ha ala ma. Apụkwa n'ọchị ka gịnị na onye mege this kind of nonsense. Aga igwe egwu with you. Jide phone a n'aka ebe ateshi ya ma ahụ gị ama. Jide phone aka ma mere ka nkịta gbafuru n'ụlọ mmadụ onye nwunye nkịta lipụrụ onwe ya na chen. Tranga tewe phone emege blush ọmụ aka emegara blush konde mba ọ ka the reflection of the lights na flash on ogana. I'm sorry sir. Go to okpurukpu ihu anya gị dị gị yicha nwa shegu arinze bịa nga bịa gwa m say the sorry. Gbaghara m. Di mmadụ gị wụ ndị ewu a ekusa ụmụaka tewe milk ha ji aṅụ ga ṅụchapụ ya bịa nga bịa gwa m ede sorry. Kwa ihu ndị ohi milk bịa nga gwa m ede sorry. Abịakwara ahịa abịa ime shakara iberibe emega na-adịbeghị lụrụla. But I got the phone and make it like this and make it like this. I'm sorry, sir. Oh, to whom na de like I didn't know. But who gonna do ta wogane? Camera, all woman why beg can get the way camera out no give a stretch tire. I mean when stretch ya ma hongane pano. Tana there when I'm not money put the no be bring up a stretch camera. Tom, that nonsense out from you. I'm sorry, sir. Don't worry. They brought the Lundo with Bianca stretch camera and nota. Oluga on no stretch. Oluga nego take with the camera. Oluga nego on no stretch. Okay. On your one side. Get with all the nigga like this mega shakara dobi. Get with all the nego tower up in the jam. Omalano ga hinyo mirila amun the mad get it. Nego had to come out. Adam, sorry. That way they started gonna they show you guys of my. Okay. Sabamono no I got the one in here. My way is
Wete ya so. Ase ma ho ezegi msire. Lele, ezi ya ban ntrish. Mechanta. Is it Paul? Bishop, ọkwa na ọdị ka eze a ka a na-achọ achọ. Eze gbara mkpirisi. Hey. Nọrọ tunga. Mega no tunga mbuto gị here. Okay, I'm sorry. Ebe a dị mma be. Genotype oge. MC genotype oge. Genotype oge gịnị? Yeah. Blood group oge. O positive. Ị ma ime echi? Ọfụma. Ara ọgbala gị mbụ. Molo, mba o. Nne gị ọwụ onye ara. Mba. Nọrọ tunga. Kaka put this place. Take a joke here. I'm sorry. Achọrọ m iwere my phone. Sorry. Joe, bịa biko. Oh, gị na nwoke bi. Mba, obere nwa my junior brother. Mụ na ya nọ. Sorry. Kpọọ nọmba gị kpọrọ m ga. Kpọọ nọmba gị. Number mbụ isi my business phone. Ka m weta my normal number. Kpọọ nọmba gị. I said na agwa gị. My number. 081. 081. Bishop, sorry kwano. 081 47 94 6507. Afternoon. Nyombo gị bịa ebe a. Yes, sir. Ị na-eme eko. Nọrọ tunga. Sir? Nọrọ tunga. Okay, sir. Okay, ba n'ihe ọla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Yes, sir. Dewe phone na ala gị azụ. Okay. Hey! Merci ikpughi Chineke apụghọ dị bịara gabi dewe phone. Apụghara m ikpu. Merci ikpughi diski a Chineke agbaghị ọkụ. Hey! Unu ama ka esi anọrọ ọdụ. Good afternoon, sir. Ikwu iburu na emele TikTok. I don't know if you have seen me, sir. I on my Look at camera. it. Okay. Ya, clean ihe gbụgbara n'ọnụ. Bụrụ akwa clean ya. Ranga bịa Peter m nip. Mba, esimu kabata, sir. Clean ye. Tiri ihu gị ekwara ihu ka kondom gbawara agbawa. Ranga bịa gbụgbara ihe. Ịdị afọ ole? I'm 25, sir. Dewe phone na ala gị lazọ. Kwema ihe ọla mere ihe ga-ịba n'ihu akwụkwọ. Yes, sir. I know Dewe that. phone na ala gị lazọ. Dewe ya na ala ọfụma gị lazọ. Oh, then, yeah, phone, sir. Lazọ ọfụma. Tọnụọ. Tọnụọ lewe anya na wọl. Ka ewu nnọọ Otele gịa bọsụ mebiri emebi. Bịa were fonu. Ya bọsụ keke mebiri emebi. Iwu onye ebe? I'm my Anambra State, sir. Ebe na Anambra? Umuchu. Ebe na Umuchu? Ibubu. Iti ihe a na rekọd na ome netin m ga-ebutu gị here. No, it's not. I'm not recording. Concentrate ebe a na mụ na gị nọ here. Yes, sir. It's one. Ebe na Umuchu? Imewoji.
Nagana nigga had endo. Very healthy, sir. Okay, Igbo comes to here. Ezigbo ahụ dị ha. Yes. Igbo comes to here. Tishi, or tell you who get the Gia Moto Corolla. Okay, Igbo comes to here. Yes, sir. You sorry, Igbo. I'm sorry. Ndo. No get back on my book, you know, in a number state, I began to form English. I form English in Amagate. Yes, sir. Yes, sir. Don't you hear no but rather in a keke. Yama Bruan then of 45 years old. Yeah, they were only 25. Bruan only 45. Lego Muga Anyanara. Squatte can go. Umunega Dola. Ise. Ija Kona. Mba. Anaga Ushirika. Ọ dị mma, ọ dị ono kwesịrị ochi ike. Gịnị ka ị na-arụ? Amụga m ọrụ bụkwa student. Gịnị ka ị mụga? Baking, ọ na-eshi beki catering ishi nri. Ị maghị nri eshi, ị mụga ishi nri. Mba, ọwụ na ishi nri like ibeki here with flour. Ele ihe beki, ele ihe gara ịmụ baking gịnị buns na akara. Ka bread. Mba, amụga m cake, amụga m chin-chin. Touch egg, everything. Yiri ihe gbasara pastries, ọ ya ka mụga. Ị ma nri eshi? Ọfụma. Ị gbala akwụla mbụ? Mba, agbanube m. Ọ gị na nne gị na nna gị bi? Yes, ya. Ọ bara ohi ọ nọ gị n'ime? Mba. Mmụọ asịrị gbakwa ute ị nwere ya? Mba. Ị ga-agbakashi ọnụ? Ọ dipendere, ọ wee gwa m oke. Agbakashi ọnụ gbanwere o dipendere isi gị. Ị ga-agbakashi ọnụ? Mba. Gị na nwaanyị ibe gị ọ lụọla ọgụ mbụ maka nwoke? Mba o. Ịhụ amụ ele otu isi edewe anya ele amụ anya? M na-edobe anya ọfụma. Elekpa anya gị ga-adị ma ịhụ amụ ele otu isi edewe amụ anya? Ona. Okota ka isi ele amụ anya? Yeah. Akwụkwọ ọ dọla gị mbụ? Mba. Arọ dị na famili unu? Mba. Mmụọ ogbi ma ọwụ nsụ ọ nọ na famili unu? Mba. Genotype gị? AA sir. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? 08122000314. Biko yọrọ m ashi follow m. Follow gbuo. Kpupu ihe ahụ ikpu n'isi. Kpupu ihe ahụ ikpu n'isi. Mambo gị bịa ebe a wepụ aka ntị gị nọrọ ka onye bịara ịtafụ gị bịa na-asa ya dị ka ọwa ọfịs gị ka m bịara. Sit up, my friend. Sit up. Atenga. Bịa relax ya dị ka ọfịs gị ka m bịara. Tiri kebụl eji achaji fon bịara nga bịa dị relax ara m. Mambo gị bịa nga wepụ aka na ntị were mbọ ndị retired winch gbechaa n'aka gị. Mambo gị bịa nga kwushi okwu ike.
Eh. Icha mmiri ọkụ na-egbu amụ. Kwụsị okwu ike. Eh. Ihe mbụ m. Okay, man, ihe ọwụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ. Yes, sir. Ngatewe phone na gị bili ọtọ gị la azụ. Hey, nemere m ọsịsọ, awogi maka m mepe life. Nemere m ọsịsọ. Papa nkolo. Lazo ọfụma. Lele. Ọ na-ọtọ ka ịgba na. Ke ìyàwó hey. Sige lazo ọfụma. Ke ìyàwó spaghetti ke àwọ swimming pool ka àwọ gere. Ibere nta ka ìwọ ọtọ ka ịgba na. Ịma sị ga dọtụ ihe ha ala dọtụ oye. Echinete ke gini masị ihe ndị shakara ga-ebie rabịa yiri hewo mbịa ma na gọwara afụtara n'ahụ etite ihu otele gị anya. Ekpeshi yicha nọ ndị akpọga Chukwudị n'azụ. Kota azụ gị nọshi yicha ndị a na-akpọ Chukwudị ma Chukwuma. Bara nga bịa egosi anyị enweghị. Daa were fonu gị. Aha. Amarachi. Ma ị ga-ekwusi okwu ike na nnama. Ma ị ga-ekwusi okwu ike na ma just no. Amarachi. Ị dị afọ ole Amarachi onye? Amarachi Karachi, Tennessee. Kebi shira no yere anyị. Port Harcourt. Ha? Port Harcourt. Wepụ aka n'ọnụ gị. Mbọka itiri n'aka wo mbọ ije mega gịnị. Itu onye na-aka amụsị bịara nga atinye mbọ na-egwi gị were edewe gị otu a. Dewe gị otu a konye hụ gị. Chesa mbọ ka eji alụ di. Ka ga-bụrụ ahụ ndị nkụzi bịa nere m bịa were mbọ eshi ihe m hia. Lewanya nga. Tifu ahụ ndị nkụzi ga-akpanyere onwe gị ugwu hia Chineke agbaghị ọkụ. Iwere mbọ ọfisi kweghị ya na ntị Port Harcourt. Gịnị ka ị na-arụ? I'm a baker. Ewe onye? Baker. Beka gịnị? Ele ihe wo beka? Baker cake. Ahịa ịrụga iproduce cake. Onye cake. Nne gị na nna gị ha dị ndụ? Mpa m anwụọla, mma m dị ndụ. Nna gị ọnwụọla. Ndo nna, ndo chai. Ogwu azụ, ndo nna, ndo amamsị nna gị anwa, ndo nno. Gịnị gburu nna gị? Ahụ ọkụ. Ahụ ọkụ ma wara jijiji ya nkubie. Ndo nna. Onye ahụ ọkụ ne daza ibu ya ga ụlọ ọgwụ. Ọ nọ n'ụlọ unu nwa ka ọ nwụrụ n'ụlọ ọgwụ. Private hospital ka general hospital lenga ọ nọ nwụọ. Mgbe ha dị m obere ya nwụọ. Okay, ikpere mpe mara sị mpa ga nwụọ na. Donna. Nne gị ọlụgharịrị di? Mba. Ụmụnne gị ọ dị ole? I'm the 6. Ị gwọọla infection mbụ? Ele ọrịa ịkpatara ihe ị gara ga treat ya? Oh, his infection. Okay. Biscuit infection. Infection nwaanyị na-ebute. Ị kpọrọ nwere ihe soro ịsọ biscuit infection. His infection. Onye?
Infection. Okay. Ọrịa akwa biscuit. Not. Ojaga go ụkọ. Mba. Oh, infection one like one. Hey, sit up. Sit up. Atenga. Sit up nwa jiri na ati. Branca bia relax onye bu yeast, onye bu biscuit infection. Ipatra biscuit infection. Get relax, e better explain. Bishop, biscuit infection yeah, infection. Bishop, onye wula bere ba sigi no onwe ora be infection, onye na atu ashi, onye wula be ni me ba. Hey, we went now. Ikowagam kishi put biscuit infection. In a go tra. Ikabala se bia la gwam kishi put biscuit infection. Ijeji kondo meme. Oh, virgin. Enya imrana ga ma goshi ngege ma me gbiga ka hia ilanya ana ga ira ana na be na ana ga ira ana nketa muru nwa ohuru goshi hey chileke ke gba this girl oko Bishop ndo mechela me ya. ibranga pogara mana Bishop jinwa ya mko. dirigenti Mba. Bishop ina obara mo mba hu ma na ama jijiji. oya me fi di tori ipu the thing ana ga na goshi ta hia don't try me o Debra ana nketa muru nwa bia hia bia ana ga yiri ana nketa muru nwa igosi ngege ma block oge here. Ndo. Look at the hand dog agba chanaka. Why na ga ebute biscuit infection? Tranga bia kwam se ibu biscuit infection. Bokwa that thing again. Boy again here. What paka no nugi? Ejim hia ko happy len ejim hia le. When I talk at aka no be. Onwa agbo bia ka ewo. We bia here vufuta ana for one person. Ke were go show more. Ije yi pant. Nwoke letra laga. I'm virgin. Iwu virgin. Gba me show kwa atụpụla asị ebe a. I'm virgin. Kwusiokwu ike I'm virgin. Arọ dị na family unu. Mba. Onwe onye nso nọ na family unu. Mba. Akwụkwọ oji adọgị. Mba. Iji agbakashi ọnụ. No sir. Mba. Nwoke ọgbala gị akantị mbụ. Mba. Genotype gị. Nwanne m gbara m aka ntị, nwanne m gbara m aka ntị. Genotype gị. AA. Blood group gị. O positive. Kpọọ ya nọmba. Otele Bü virgin. Gee ntị. Nwoke kpọọ gị na phone. Ọwụkwa akpọọ gị listen. Nwoke ọwụla kpọrọ gị ọgụ nwa ji aka gị select onye ị chọrọ. Onye na-like gị blọk ya bụkwala otele gị na WhatsApp. Abụkwala m sị gịnị? Enweghị m WhatsApp. You want WhatsApp? Better. Or number? 090 22 898 106. You can make a voice, I can voice you. And yes, I will. It's all one, yeah. Ask my Bishop. Good evening. And ya will no voice, I will go up with a call. Ask Bishop. Good evening. Careful party, Krenishi. Careful party, Krenishi. Ask Bishop. Good evening, sir. Careful party, Krenishi. Give me whatever voice over my leg. Careful party, Krenishi. Like a bag of Deep up beneath the car. Get where a party, Krenishi. Make a Bob Mali. Come hunter, my hunter.
Sorry, sir. Mahunte kozo. Mahun kozo. Branga were akwa kenishi. Kege panty nishi. Sorry, sir. Eboshi yicha humun breaker. Enya. Were phone the one and I give you lot of lasso. Were voice Okay, sir. in the prolana tibian get kelegam. That's indeed the way coming and like last day when they come I put him a road. Come on, welcome. When you want voice out now. Oh, voice, Your Mama. voice again. Huh? Yes, sir, Bishop. Say Yeah, your Bishop. voice again. Oh, okay, Jetty and what keep it. Bishop. Lazo. And you cross threat. You can name with ham. They show no working. Yeah, would have fun over. And you just want to. Bishop. And I will tell you, but what the heck I got? And you're lying a messy who can work. Messy, you just want to. Bishop. When you want voice, you use it. I'm a voice, my dear Bishop. Nigga, not like a hand end. Come on, Mpaga wana. yes, Bishop. Donna. Thank you, Bishop. And you see in the city of Manrotam no. Mereka bush baby no tam no. Bigri bush baby na iga. Bigri ga wolo bush baby na bia derem here. No tam no ge bia relax Arab chile ka magoko. Sorry, Bishop. That happen to tishi ge eru ahụ ano. Mampi. Branga bia Sorry, relax. Bishop. Okay, what the matter get na wine get na mo no wine na mo no. Leo di voice ge ga ma bru. Sorry. Sorry ke. Ahaga. Frank. Is like Frank well the voice. Frank onya. Ojugu. Frank wa Igbo ko wa ha beke. Alpha Beke. Igbo gi. Nkechi Igbo gi. Ikemefia. Ima enwetra Igbo gi da gwam Frank. Sorry, When Bishop. voice in the chere well the voice song when voice in the WO2. Branga bia agwam Frank. Go the voice e pa la I couldn't then I will call it down on a catechism or block rosy. And when voice came, Pranga, when voice so Sorry, wine, Bishop. I welcome Frank. I am a Kashanya Meshio to a Michigan Nama in Yugam. Nama when you came back here. Nama may wage up on what keep it. Make a shanya, make a shaya, make a sha. Lao Tom Chile, make a shanya, Branga with a voice so wine, Biada, Param Capam Sam Frank. Make a shiny give me make a taffy man on him, he did Mugaya for. Half your time now to get to Madam in your own keep a side. When a voice someone Okay, Bishop. Sorry. make a shiny boy here. Sing a boy here. Otele Bishop. You want your bear? I'm going to state. Huh?
Enugu, Awoni State. Boy, anya go ta. Enya, MS anya am dey put here. Okay, Bishop. Sorry. Dan get dim ganya wherever some my bia na here. Ebe na Enugu. Nkanu, Ebe na Nkanu. Obam. Nna go jere egwu. Mba, Nne go jere egwu. Mba, Bishop. Ije aṅụ goof. Mba, Bishop. Ije eme nwoke na nwoke. Mba, Bishop. Arọgbala gị mbụ. Mba. Enwere onye ara nọ na family unu. Oloda. Ha? Oloda. Mba. Mekesi anya nwa bingo. Mekesi anya. Bere anya Okay, Bishop. kama mtu kakajuka na timu gire anya here. Sorry, Bishop. Mekesi anya. Go body shina no ran. Japan, Bishop. Awo de bege no asem mekesi anya wo. Mekesi anya ga wo. Enya mekesi anya ga mekesi utalanya utam no nota. Etia. Eno Japan. Bishop. Ede afole. Adam 35. Ije umu ole. Resume, Bishop. Ije nwa but tago Otele kemgbe fotorowa. Mba, Bishop. Anwa nwanye taga enya bokesi anya onwoke ka na ata. Mba, aka m obeji Bishop. Asị m na nwaanyị mmalụ nwaanyị mmata. Na gịnị mere? Bishop atabeghị m nwaanyị. Asị m nwaanyị Bokesi anya mmata ga ọgwụkọ ọkpa. Chota. Mege no ko nya akọrọ ọbọ n'anya. Ewu veji. Bishop. Iji agba ncha. Mba, Bishop. Igalo himbo. Mba, Bishop. Ibalo onwe gị ma amara na ahụ mbọ. Olo. Genotype go. Blood group go. O. Aya bokesanya ge. Bokesanya. Ekposhi chanketa akpọ ga beautiful bianga. Wu ahụ. Pọ nọmba gị. 090 41 441 66658. Isi ukwu.